kita. Oboka from Nobi. Oboka ndi Nobi. Oboka bere nya heba wole egwu. Oboka ji nya we bia. Obia we bia nya agba disco. Hapo si egwu ha na akọ. Oboka Nobi no. Ai povo. No. Obi ejego ku je to na igwe aba. Fo na da bu okwu eba. Ana ịkpali isi ike ya na mmụọ debe na ebe dị ozugbo nwayọ azọpụrụ ala emela ka ihe a akajọ a na-ejikwa eji mgbanwe nọ na-abata ebe a ebu ụzọ bịa rịpọtụ na tebụl ebe a ife ji owuwe igwe biko mmanwụ biko bịa saịdị a bọs bịa ka afọ ụmụ na igbo na ihe ji saa abalị agwa m igbo face mask bifo wee bịa iwe owuwe igwe mmanwụ bịa saịdị a nke ahụ nke si n'aka igwe wee bịa igwe ị na-erizi nne ego bụ ochie tena wala ị ga nna agwa gị o wee ebe nkiri ka ile mmụọ ugwu nne agha ha nsi nke a ugwu nne si ọ na-atọ ka agbagotekwolo ka ha kọrọ esi ọ gbagotere ha gbanzu agụdo eme gbanzu agụdo onye ọzọ gara ụwa n'obi ịbụ na egwu awara kwa na-ege egwu akwụsị atụtụta ego ebe ego ebidokwa n'isi ụgbọelu n'obi maka ejiri ego egwu ripọtụ go mere ego ahụ ọgbọ egwu mere nkwụsị atụtụta ego ebidokwa onwere ndị igbo a na-eme abụrụ na ndị ikpe na-aghọ nke onye ọzọ agụrụ ala mmụọ ibe ọ gị na-achọ ebe egwu ka chifu aike benu deme
mpi egwu onye tọmọ ọnwụ na egwu ọgbọrọ mpi ị naghị efu na mpi anaghị agba ịta ọgbọrọ mpi egwu onye Danny Pop ebe ahụ ọgbọrọ mpi egwu onye ka mmọnwụ ekwensu nwayọọ tọrọ nwa gị awotunata ya onye m agaghị ka asị ọ ya ọgbọrọ mpi ọgbọrọ mpi ọgbọrọ egwu ọgbọrọ mpi ọgbọrọ egwu Ọkọlọpị ndị ọkpụrụ ya egwu ka anyị na-anabatazi ozuzu oke anyị gara ụlọ ọgbọrọ mpi egwu onye onwe chọrọ pleti aja ọbịa owere wepụta maka aja ọbịa na ọzọ ebe a onwe chọrọ pleti aja ọbịa ya na-ewere n'aka onwe chọrọ pleti aja ọbịa na-edo ọjọkwa nnewi Robinson Okwuosa, B. Robinson, ebe anyị na-eji arata aka na mochie ndọrọ n'ọhịa. FCC Construction Company. Yes, Igogo China team, Igogo Lipton, Ifogodo. Ị na-agụ Lipton ya otu n'afọ kedu otu ọdụ. Ijego na nke lacha aka. FS3 ọbatụ. Na mochie ekele gị o. Ọ ibe kwụ ka a na-eme. Ọ bụrụ mpi onye egwu onye. Ọ bụrụ mpi. Mba, asụna. B. Robinson, ekele gị o. Na mochie. Hey, arụrụ ile obe. Hey, ọ bịa. Ọ bụrụ flag ndị YPD. Mọ́tò wò fún àgbẹ̀ wà ẹ́ bìbí. Ọ̀yà ọmọ wa. Ọmọdé mpi. Ọmọdé ẹsẹ̀. Ọmọdé mpi. Ọkùnrin egwu ọkùnrin eze. Ọkùnrin egwu. Biko ndị ụba na-ekwu onwe onye ọnụ onye na-ego ka o mere kampen gị wejigharị ya ebi azụ wejigharị ya ebi ọgbọrọ mpi ka ụmụ eze agụ mpi a ya ya kpọta agụ mpi a na ahụ ọtadị ọbịgbọrọ ndị agụ etiu Ready na adị. Ọkwa ege mgbe agbado na ọrụ ndị na-eti. Ọga ka ọ bụrụ ya pụtara Ndị ejebuchi ya na-eti n'azụ. n'ọdara ata. Ọ bụ ekwentị n'ụlọ ikike. Ọ gbara igbo. N'ọba. Ọ gbara igbo. Ọ kwanyere.
Chike Emefo, you're welcome. No. Chike, Esimu Emefo. Hi, Abale. Ijele nnukwu mmụọ. Nwanne bụ ijele asị. Kama ijele ụmụ ojii. Ijele ụmụ ojii. Igwe egbe eji eje ọgụ. Ijele ụmụ ojii. Igwe ọtọrịtị media pass. Igwe egbe eji eje ọgụ. Ewu dike na mmobi. Ekwe nchekwa n'ahị. Ewu dike na mmobi. Ewu dike na mmobi.
Hugo. Odogwadia. Báyìí dájú kó gàdí di ọkọ̀ ọkọ̀ ẹ̀kẹ́ yàtọ̀ ẹ̀sì o. Ọ̀ ìbọn ndị nnukwu mmadụ wa. Ndị obodo ji. Káwọn ọmọ mmadụ eze nwanyị. Ọ ka ọ dị. Ege gaba ngwa gbọgọrọ gbọgọrọ na gbọgọrọ. Gbọgọrọ na gbọgọrọ. Ojú ọ̀rọ̀ ń tà wọ̀ wáyọ̀ wáyọ̀ wáyọ̀. Gbọgọrọ. Gbọgọrọ wáyọ̀ lábẹ́.